support m ndị chọrọ support m matara na mfido anyị ga-enye pastor that day. Meanwhile anara m okwu n'ọnụ achọrọ m iji ohere a ma on invite na that Thanksgiving ị gaa na Facebook anyị biko onye media anyị ga-agbalị gị ịnọtụkwa ntakịrị gị tinyere ha invitation letter ahụ. Achọrọ m iji ohere a na-eme on invite Sunday nke a na-abịa abịa gacha nke ọzọ ya ka anyị ga-aga Thanksgiving. You are welcome. You before then because you are invited. I am praying for you ka Chineke niile nke ndị agha ka ọ gbanwee obi gị ka enwe ike zụta ọkụkọ gbara agba. Okay. I have been praying for you. Nsogbu adị si ugbu a na-eru mgbe ahụ egopụta ịzụ ọkụkọ gbara agba anya azụta ọ na-apụtaghị anya azụta kwumo kurukuru mo feed. Ya ka ọ dịkwa anyị chọrọ iji ohere ame ka ị mara na Eko FM ga-ejikwa ihe omume pụrụ iche wụcha n'ụbọchị Wednesday na-abịa abịa bụ nke akpọrọ kpọọ ya onye ngere unusual. Unusual Wednesday. Gị na Mary ọ nọrọ yesterday? Ya bunye gị asụ n'ọnụ. Unusual Wednesday. Ị gaa na Facebook anyị ga-ehụ ya na that Wednesday enwere m ike ịsụcha ịla. Aga m eme ihe dị unusual. La Francentien. Oh, sorry. Shingongo. Shinkingo. So, well, when you have French, okay. Latin. Ladmoiselle. Eshi ahụ ga-adịkwa begu ube n'ihi ya chebirikwa anyị enweghị time uwe ọkwasị n'ụtụtụ chiboforo ela gbanye redio. Okay. Mgbe ọbụla iji tete n'akwa gị na gị ga-ewe from morning till night. Yes. Oh. Hot. Ọchị n'elu ọchị. Okay. Amaghị m na wọta ọ wee ka na-eme ya ịma ọ dịla adọ ọ wee ka ọ na-adịla adọ gị nwa m ihe ị na-ege nwune. Dị n'ụtụtụ anyị ga-abịa nnọọ lebakene ya anya bụ okwu ahụ onye otimkpu Tinubu bụ Bayo Onanuga kwuru na ọ naghị ahụ ahụhụ ndị Naịjirịa na-ata na ndị Naịjirịa na-erute uri buru ibu n'ọchịchị Tinubu. Onye kwuru Bayo Onanuga ya bụ Onanuga na-ekwu okwu ya ka a na-eme interview n'ihe omume onyonyo TV na TV program akpọtara ya dịka onye otimkpu spokesperson. Tinubu si ya ngwa bịa kọwarala anyị kedu ka ihe si aga onye kene anyị update nna gị okwu gịnị ka o merela lekwanụ ihe ndị mmadụ na-ekwu na omeghị ịmanụ ndị na-agba ajụjụ agbawanụ ya ajụjụ jụwanụ ya Bayo ndị Naịjirịa si na ha na-ata ahụhụ na agụrụ na-echi ihe ọnụ n'ala gịnị ka ị mere ikpe gbasara nke ya si onye ekpuru kedu ndị Naịjirịa na-asị na ha na-ata ahụ na ya nwa na onwe ya onweghị ahụhụ ọ na-ahụ ha na-ata na onweghị ihe isi ike ya nwa hụrụ n'obodo anyị abụọ Naịjirịa na kama ihe ọ na-ahụta bụ uru ndị Naịjirịa na-erite n'ọchịchị Tinubu dị ugbu a ya ebido kọwa akụkọ ka o si gaa otu steeti ọbụghị okporo ụzọ ọchịchị etiti rụrụ na ọbụghị ndị Naịjirịa na-erite uru na ya ekpewe na atụmatụ ịgbaziri ego student loan onyeisiala Tinubu webatara n'ọchịchị ya na ọkwa ọnwụ ndị Naịjirịa na-erite uru na ya na gịnịkwanụ ka a na-akọwa na ndị Naịjirịa na-ata ahụhụ na onye kwula datin onye jọnalist na-agba ya ajụjụ ọnụ ajụ ha akwa ya mgba n'ebe isi na ndị Naịjirịa anaghị ata ahụ ka anyị fee na peji ahụ kedu kwanụ maka nna gị kpokporo na ha atụnyekwarala ya vootu ma ọ na-enyeghị ndị Naịjirịa ọkụ latrik ya sị kedu nna m ukwu enweghị mgbe o kwuru nke ahụ mana Tinubu gwara anyị and by any means necessary you must have electricity. Na ọ na-enyeghị anyị electricity anyị atụnyekwarala ya ịlọta ha nke ugbo abụọ mana Bayo Onanuga si ihe ahụ anyị nọrọ wo AI. You see that we don't understand the English language. Kedu ihe evidence choko. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a sị okwu a Onanuga kwuru ọ bụ okwu onye kpọrọ onwe ya onye otimkpu onyeisiala kwesịrị ikwu. Ihe Onanuga kwuru ọ bụ eziokwu ya bụrụ na ị mere ọsịsa bụ ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 gawa na Facebook anyị ga-akiri iwe anyị ọkpa anyị agbala gị ya Eko FM TV ọwụ ị ga-ege adịghị enough ị gaa na Facebook gị na-ahụ anyị n'ihu na ihu na-enweta information ahụ first hand.
direct. Yes. Direct from the source. Yes. N'ihi ya gawa na Facebook, iruo na Facebook chọwa Echo FM 100.7, Echo FM 100.7, ma ọ bụ gị dee naanị Echo FM jiri capital letter dee ya kliki kpam kiriwe anyị zibatara anyị ozi like kwa ma share ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị. Aka chiburu steeti Delta bụ Emmanuel Eweta Uduaghan ka dịkwa ndụ. Ya bụ akụkọ a na-ebugharị na ọ nwụọla bụ okpokpo asị ka ezinụlọ ya bụ Emmanuel Uduaghan na ndị enyemaka ya n'igwe mgbasa ozi midia kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agba nke abụọ second batch bụ ndị Naijiria si na mba South Africa bulata n'ala anyị bụ Naijiria awụọla ọkpajam na steeti Lagos. Gọọmenti steeti Ondo ejichiela okpu ule WAEC ụmụ akwụkwọ 17 bụ ndị ahụrụ n'ihe eserese foto na soshal midia ebe ndị nke nwoke na-apị ndị nke nwaanyị aka n'ara bụ akụkọ na-ada azịgbakpa n'akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ala ọma jijiji earthquake mere na mba Venezuela egbuola opekata mpe mmadụ dị 164 164 people ma merụọ ihe ruru mmadụ dị 1,000 people ahụ. 2027 nyenụ Tinubu votu unu ka gọvanọ steeti Kano bụ Abba Yusuf gbara ndị bi na steeti Kano. Azọpụtala mmadụ 15 ebe otu onye nwụrụ n'otu ụlọ elu awụdara na steeti Lagos bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja etinye n'ụbọchị Tọzdee nke izu ụka ọzọ na-abịa abịa bụ abalị 2 nke ọnwa Julaị na-abịa abịa dịka ụbọchị ha ga-ahụ ohere leba ya anya bụ akpụkpọ ahụ onye ndọrọ ndọrọ ọchịchị na ome ejije Nollywood ama ama bụ Emeka Ike gbara onye enyemaka Wike bụ Larry Olayinka. Ya bụ Emeka Ike ka akụkọ kọrọ dọkpụrụ ya bụ Larry Olayinka na INEC ga ụlọ ikpe maka imetụ ugwu ruru ya site n'ịgba n'anwụ ihe nkọwa nke onwe ya bụ personal data ya n'anwụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti ga-enyochagharị ya bụ 770,000 70,000 naira a na-akpọ ndị ọrụ dịka ụgwọ ọnwa opekata mpe ka onye isi ndị ọrụ nye onye isi ala bụ Femi Gbajabiamila kwuru. Nsogbu gọvanọ Nweforo nwere bụ ndị steeti Ebonyi ọ bụghị Wike bụ nsogbu ya ka otu pati PDP kwuru. Nweforo ọ dị egbe ka ọ dị nwaanyị ọma onye isi ndị ọrụ nye onye isi ala Femi Gbajabiamila apụtala kwuo na ọchịchị etiti ga-enyochagharị ya bụ 770,000 70,000 naira a na-akpọ ndị ọrụ dịka ụgwọ ọnwa opekata mpe. Ekwesị inyochagharị ya. O pere mpe. O pere mpe. O pere gịnị ezigbote mpe. Ebelebe egbuola na mba Venezuela. Gịnị mere ala ọma jijiji earthquake mere na ya bụ mba Venezuela egbuola opekata mpe mmadụ dị 164 164 people ma merụọ ihe ruru mmadụ dị 1,000 people ahụ. Uche ahụrụ m ihe onyonyo ahụ ikwu otu ndị mmadụ shie otu ihe a shi na-eme gbogbogbogbo onye ọbụla na-azụ ishi ndị ka ekwu otu ebe kwụrụ thank God for Naija Chineke kwara anyị n'anya. Agbara gị eziokwu hapụkwa ọchịchị ọjọọ ndọrọndọrọ ọchịchị na-emekpa anyị ahụ ebe a mana ị hụrụ Chineke ọ gọziri anyị nke ọma. Lee ihe na-achọtụ na Venezuela akụkọ wee na-akọ
na mba France, mba Spain nakwa ọtụtụ mba ndị ọzọ agbarala ọsọ enyemaka gaa na ya bụ mba Venezuela iji hụ na ya bụ ihe riri ụtara arachapụ ya ofe. Onye na-arụgodi ọrụ dịka onye isi ala mba Venezuela, interim president ha bụ nwa amadi aha ya bụ Delcy Rodriguez, apụtala tie mkpu si mba ọzọ ha biko gbatara ha ọsọ enyemaka na ike agụla. Akụkọ wee na-akọ na ya bụ ala ọma jijiji earthquake na-ahịọtụ na ya bụ mba Venezuela, magnitude ya ruchara 7.7 magnitude. Na n'oteela udu 7.7 magnitude ya metụ. Asị na ọ ruru 7.5. Okay. Na the highest mere na mba ahụ n'afọ 1900 gara aga bụ 7.7 iji wee gba gị na nke a fọrọ ntakịrị ka olu nke a. Just to amami na aghọta otu a ka o si ahịọtụ na ya bụ mba Venezuela. Uche ịhụkwara ka ụmụaka abịa nọ lechaa WAEC lechaa exam ha a na-ekwu ka a na-ekwu ihe onyonyo asọfesi ya ke nwoke ka ebe a ya eleke ihe ọgụ ya ejide aka na obi ya ke eleke ihe ọgụ ya. What kind of indiscipline is this? Iruo na social media nye ndị na-amaghị ihe anyị na-ekwu maka ya dịka ụmụ akwụkwọ lechara ule WAEC na steeti Ondo, ihe ahụ kwara wo pictures all over the social media. Gịnị mere ya bụrụ na ụmụ akwụkwọ na steeti Ondo ndị lecharala ule WAEC ordinary WAEC ndị nke nwoke ele ndị nke nwaanyị jide ha n'ara na-epres ha? Can you imagine? A na-ese picture na-aja ka eze ndị nke ụmụ nwoke na-arụ ọkụ ndị nke ụmụ nwaanyị a na-epost ya na social media. You know? That is to show you the kind of training most of these people na-enweta na ezinụlọ ha. No now. Call the gọọmenti steeti Ondo ejichiela okpu ule WAEC mmadụ 17 mere involve na this thing. Okay, na ha bụpụta family hekwu n'ama. Ọ dị ego ike ordinary WAEC. Ordinary WAEC. A na-epost gị nke nwaanyị na-aja eze. Inweta onye nke nwaanyị ụmụ nwoke atọ otu esi mee ya ọ dị ka ebe a na-akọ ọtụ keeki. Ime otu a na-eme aka ọtụwa keeki na onye ebikwasị aka onye ebikwasị aka ewere ya otu onye ọbụla n'etiti n'obi ya kpom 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 si mgba asị onye na-ese pichọ si ka emechi onye ọbụla ejidecha ya aka n'ara na-emechi asị na-apụọ post ore anyị na social media fia arụ ike gbọrọ ọ dị egwu nne na nna marakwa ka isi azụ nwa gị i get why. Agba nke abụọ second batch bụ ndị Naijiria si na mba South Africa bulọta n'ala anyị bụ Naijiria awụọla ọkpa jam na steeti Lagos. Akụkọ wee kọọ na ha wụchara n'abalị kpọmkwem na ọdụ ụgbọelu Murtala Mohammed dị na steeti Lagos. N'ụbọchị ụnyaahụ ka ha wụchara. Welcome. Ọ dị oke mkpa ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị, ndị Naijiria abụghị ndị ihoriho. Unu agaghị abịa na-akọrọ anyị na ọ bụghị ndị ọkpa egbe bandit ka ndị uwe ojii na-efere aka na ya bụ ihe onyonyo vidio n'ogbu ya na-agazu ọdọ nzirịta ozi soshal midia. Ka Rufai Oseni ji ekwu na Rise TV gbara ndị uwe ojii ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị gbara ọsọ ndụ n'otu obodo na steeti Borno gbaga steeti Yobe alọghachiela n'obodo ha dịka o mechara ọtụtụ afọ. Ụlọ ikpe ukwu steeti Kano enye n'iwu ka a tụọ otu nwoke ọgbọ dị afọ 32 32 years mkpọrọ afọ 20 bụ 20 years imprisonment maka ịkpaso agadi nwaanyị dị afọ 85 85 years iko n'ike. Ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ejirila naira 50 50 naira ji butuo ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha bụ akụkọ na-adadara n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ọrụ mmepe obodo a na-arụ na Abuja n'ime obi unu ekwetala na Tinubu na-eme nke ọma ka Wike gbara ndị otu pati African Democratic Congress bụ ADC 2027 onye ama ama n'otu pati APC na steeti Imo bụ Chief Bona Nnemadim agbahapụla otu pati APC ma sonyere otu pati APP n'ihi mmegbu a na-emegbu ndị ngọọkpaala. Ndị uwe ojii steeti bụ steeti polisi enweela ndikpe na ndị na-ekweghị n'etiti ndị Naịjirịa dịka ndị ụlọ nzukọ omeiwu ala anyị kwadoro ya bụ akpụkpọ iwu na-achọ ka ehiwe ndị uwe ojii steeti bụ steeti polisi. Trump lekpa ha chọrọ ikpochapụ ndị okpukperechi ụka Kraịst na steeti Plateau ka Reverend Dachomo paghara Trump n'akwa. Kwụsị dị na-eji aha Mr. Ibu arị ego ka omee ejije Nollywood ama ama bụ Fred Ebere bụ onye ọtụtụ ndị ma dịka Tenkobo gbara nwunye Mr. Ibu. uche ahụkwara m ihe ahụ ya na ụmụ ya ha ahala ka second wife abi na ụmụ ya ndị ke ururu a maka na ama na enwekwara first wife. O ziri ezi kekwanụ nke wụ na ahịa ga-apụtakwa ịma na mgbe ahụ Mr. Ibu dị ndụ onye ha ka Mr. Ibu atụrụ ya ọtụtụ ego that time atụọ onye ka amaburu gbalaga atụọ onye ka amaburu gbalaga atụọ onye now erichala ebe apụta ahụ shaitụ ahụ ego kpọkwa ihe ọjọọ gịnị ihe ọjọọ onye ha ka Mr. Ibu nwụrụ na nso nso a nwaanyị ya apụta bịa kedụkwanụ maka ndị nke nọ na village asị ya na enwezi ego a ji akwụ ụgwọ rent kedụkwanụ maka ụmụ nwaanyị ajadi nọ na village ugboro ole ka ị hụrụ ha na-apụta arị ego ya wụrụ nwaanyị onye ha ka nwaanyị Mr. Ibu ya na-apụta na-arị ịma na ọ bụ ihe na-enye gị otu nwa ya ka ọzọ apụta ahụ si ha nna ọ dị ego ọgwụ mmebọ ka unu na-emebọ Mr. Ibu na achọrọ ego a ga-eji akpụ house rent achọrọ ego a ịga na Facebook anyị ga-ehụ ya Mr. Ibu mere ndị mmadụ ihe ọchị ime ebe a na-ereti this man ma abịa n'ihe omume ihe ejije Nollywood n'ala anyị a na-apụta ụmụ ya na-arị ego nwaanyị ya na-arị ego bịa nyere anyị aka ka anyị kpọọ house rent anyị nwa Naijiria chirili ọnụ n'ala no ọ dịghị mma ị ga-achọ ụzọ ọ na-ara gị ahụ gị die ihe ị chọrọ ịgba onye at that time but it was millions. Okay. Isi mgbe ahụ na-emere ihe niile a mee ke fọrọ ọnụ na-eji ya start ya something ọzọ dị ka ibe ya wee nke a Mr. Ibu na-ara anyị anya ndị midia anyị biko wepụ ya ọ na-ara anyị anya wepụgodele ya ọ ga-adị n'ọla ele anyị si uche anyị ọ gịwala ekwe ọ dị ego ajụjụ wee bụrụ ịgba niile Mr. Ibu tiri rọpụtara na onweghị investment onu mere kemgbe aha no na ihe a wee mmebọ wee nye m gịnị Mr. Ibu wee bụrụ ya Reverend Dachomo ị ga-echeta ya bụ nwoke mere ihe onyonyo vidio ebe a na-elikọta ozu ndị okpukperechi ụka Kraịst egburu bụkwa na ihe mere Trump ji wee yi egwu ịwakpo ala anyị ya bụ nwa amadi apụta ha na ti ha akwa mkpu n'oke olu gwa ha akpa Trump na ya lekwa o na a chọrọ ikpochapụ ndị okpukperechi ụka Kraịst anyị na-eche ka Trump kwuo okwu ọ dị oke mkpa ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị Stanley Nwabalị maka esi awọ bọọlụ nke ọma o kwesịghị ịbụ onye na-enweghị otu egwuregwu bọọlụ ọ na-aghọ ụra bọọlụ ka onye bụbu onye ndu ndị Super Eagles ala anyị bụ William Troost-Ekong kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nwaanyị Mr. Ibu ji eme ihe ejije Nollywood na ụmụaka ya na-achọ enyemaka ego ijikwa ụgwọ ụlọ na ụgwọ akwụkwọ. Mmanụ ụgbọala ka na-adakwa oke ọnụ n'agbanyeghị na a na-erezi otu barel mmanụ crude n'ọnụ ego $73 $73. EFCC adịla njikere ịdọkpụrụ onye ndu otu mieti ala bụ Bello Bodeji ogo ụlọ ikpe n'ihi ebubo ịmakụrụ ego ọnụ ego ya dị nde $253 $2.53 million. Ọnụọgụ ndị tụfuru ndụ ha na ya bụ ụlọ dara na steeti Lagos eruola 8
eruola 8 n'ọnụọgụ ebe a zọpụtara mmadụ 26 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punchị. na ya bụ otu akwụkwọ akụkọ Punchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu esuola aka n'ala ma dee n'ire ịzọpụta ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ na steeti Ọyọ. Gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara akpọchiela ebe ahụ ya bụ ụlọ dara na steeti Rivers ma nye iwu ka eme nyocha gbasara nke a. Ihe kwesịrị imenụ. Onyeisiala ga-esu ha n'aka n'ala dee n'ire ịzọpụta ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ atọrọ na steeti Ọyọ. Ihe anyị na-agba onyeisiala arachakwala aja dị n'ala ebe ị na-esu aka n'ala na-ede n'ire. Kemgbe esi ịnọ na-esu aka n'ala na-ede n'ire ịnọ na vow ịnọ na-esu aka na ama asọpụtara ha gị na giz na-esu aka na arachakwala aja dị n'ala anyị biko na zọpụtanụ ndị a. Ọkwa na Naịjirịa ka ndị a zụrụ ọ bụghị otu onye iberibe ndị mmadụ. Mee ihe a na Amerịka ọ gaghị eteki 24 hours at all. They'll be fished out. Gịnị ka a na-akọ? Ama m nọ n'ebe a sị na o nwere onye gbara Trump egbe o nwere orude abalị 2 chịterere m esinwe ebe ọ jara aka si ma na iruo na Amerịka ukwu oroma bụ kamera, mgbọrọgwụ bụ kamera, ime ala bụ kamera, nnụnụ na-efe n'elu bụ kamera nke ya, ihe niile bụcha gịnị kamera. Mana lee n'anya ebe a anọ na-esu aka n'ala dee n'ire. Ndị Chibok atọrọla esukatala aka n'ala sikwuo taa kete kpọkpọ ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji gwa ogere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi ya anyị eleba ya anya bụ okwu ahụ onye otimkpu Tinubu bụ Bayo Onanuga kwuru na ọ naghị ahụ ahụhụ ndị Naịjirịa na-ata na ndị Naịjirịa na-erite uru buru ibu n'ọchịchị Tinubu. Anyị wee na-ajụ gị sị okwu a Onanuga kwuru ọ bụ okwu onye kpọrọ onwe ya onye otimkpu onyeisiala kwesịrị ikwu? Ihe Onanuga kwuru ọ bụ eziokwu? Zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agarịkwala agara tie Cheese. Echo FM 100.7, the fresh news people.
gana gama na-agarubeghị ebe a na-aga ije ka bakwa ọgịga ọgịga ọkụkọ ha Prime Club of Nigeria n'obi jupụtara n'iru uju mana n'irubechi isi n'uche Chineke kachasị ihe niile. Ndị otu Mbaise United Prime Club of Nigeria ji ohere a na-ekwupụta ọnwụ onye otu ha bụ Maazị
ụdara na-adị mma ara ya dị dadarara ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ n'ụtụtụ a dịka anyị si wee gwa gị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ okwu ahụ onye otimkpu Tinubu bụ Bayo Onanuga kwuru na ọ naghị ahụ ahụhụ ndị Naijiria na-ata na ndị Naijiria na-erite uru buru ibu n'ọchịchị Tinubu. Ya bụrụ na ị nwere ọsịsa na ajụjụ a gee ntị. Okwu Onanuga kwuru ọ bụ okwu onye kpọrọ onwe ya onye otimkpu onyeisiala kwesịrị ikwu. Ihe Onanuga kwuru ọ bụ eziokwu. Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. ma ọ bụ gị gaa na Facebook anyị na WhatsApp anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo ya nkenke. Ị bọọla chi? Yes, uche abụọla m uche. Ndewo. Ọnwa na-erita. Gaa n'ihu. Nwaanyị ọma, ịnọkwa ya? Ọ tegele. Hey, welcome back. Ị na-emegbu Clara kamgbe echi mgbadị nke. Ị na-ebo m ebubo. Ị na-eweta nwa isi eji aga Thanksgiving. Ihe na-eme m. Ihe na-eme m uche. Ihe m ji ekwu maka gị. Papa Ebube, imagine. Emege ikpọ Papa Ebube. Akpọkwala aha Papa Ebube again. Iwe na-ewe m. Ị ga-abịakwa Thanksgiving na. Kedụkwanụ o nwere ihe dị njọ dị n'ihe m mere? Ịmadị ihe i mere. Emege iweta nwata isi iji agaga ihe a. Ịzụta feed emege inye pastọ. Na ekwu ekwele ihe ị na-ekwu ọ na-ewe m iwe. Ekwu ekwele ọ na-ewe m iwe. Gaa n'ihu tinye ọnụ n'okwu ama nnọọ gị nwa onye na-abanyere Clara aja n'okwu. Ama m. Laya m agwa gị. Onanuga hapụ na ya okwuru wee bikos enye ya di ya ga-ekwuo ya ga-akwuo. A ga-enye ya ọ gaghị ekwu. Bikos ọ hụrụ ka a na-enye ya na-eriju afọ. Hụ ka ọ na-enye famili ya, hụ ka ọ na-enye extended family. Ya pụtazie bịa na-ekwuzi otu ọbụla ọ masịrị ya. Beta ọ maghịsị anya niile na-ahụ ya. Ya hapụ na ya ka o kwuru wee bikos anyị masị ọwụ ihe asị ya kwuo ka ọ ga-ekwu. Nne ihe m kwuru ọwụ ihe asị ya kwuo ka o kwuge. Ọ ma ihe o mege ngaghị. Anytime ha loturu ị ga-ahụ ọ ga-atụgharị. Ọ ga-asụkwa hei agụ egbuole ha. Mana ugbu a ha ka nọ n'ọchịchị enyere ya si ya ga-akwuwe ya ga na-ekwu. Hapụ na ya kwuruwe. Nna biko ihu na igwe ahụ azụwala Nwa Rita jee zuke n'ike. Ọ dị ego. Ozi akala nkụ na Facebook anyị o. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Pakele Paul si Izombe zibata ozi ya. Ọsọ ụtụtụ ọma ndị eko. Na nwoke ahụ a na-akpọ Onanuga. Anyị agaghị agụ ihe ị dere ebe a. Ọ sị mmadụ ataala kọnkriti na dis country ya na-akọ nọnsens. Ọ dị egwu. Ebe. Anyị ahụ na nke gị. Uchechukwu Nwachukwu. Ọsọ uche ụtụtụ ọma na ọ hụrụ anyị n'anya aha gị bụ Pastọ David Nwachukwu isi Fakala nke kansụl ime obodo Mbitolu zibata ozi gị ọ sị na Onanuga wee onye asị na Chineke nyere anyị aka n'obodo anyị a akpọrọ Naijiria. Ị bọọla chi? Ị bọọla chi? Ndewo. Ọ dị obi so ọnụ na ibu ọcha ebe ọ ma na-akpọ. Gbapụ ya ọsọ. Afọ na ogala ndị otu ya onye asị akwa oge ọ na-ekwu. Ọya asị na onye mma mara ihe onye ibi na-afụ mana Chineke ya ebuke ya nke ọ chọrọ. Ihe na ha na-akọ ọ bụ ihe nweghị isi mana ihe mma bụ n'ụwa anyị ma ihe onye ọbụla eketa oke ka o si chọọ ya. Chineke ga-enye ha ọtụtụ ihe ha metara n'ụwa a na Chineke emeghara ha Jizọs. Ndewo ya gazie ewo nke a kụchapụla biko gbalịa kpọghachie. Dadi Josi Ọgbakọ ọ sị hụrụ ya bụ onye otimkpu Tinubu anyị na-ekwu okwu ya n'ọwa controversial person o ji ekwukarị okwu na-ada ọgụ. Okwu nwere ike ibute ntụtegharị n'obodo anyị abụ Naijiria. N'ihe mere o ji bụrụ onye otimkpu Tinubu bụ maka afọ ya o. Nke a bụ uchere obi gị Dadi Jo.
gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke si n'aka onye kacha Emmanuel ọsọ ụtụtụ ọma Eko FM ọsọ na anyị na-agbalịkwa n'o U na C Radio Corp ndewo ị bọọla chi. Ebola Uche Clever. Ndewo. Gara ndalụ. ndewo Nwoke awụ agba eke onye ha na-emegara anyị ebe ahụ. Famili erijukwa afọ mgbe dịpụ ya na-eke ọnụ Owerri ma ọ na Lagos ebe ha obi ma Abuja ya ga n'ime ahịa akpa ihe ọnụ mara ihe niile dara lekwe 70,000 naira asa ndị ọrụ bekee a ga-ewepụga adịla ha mara ma ọ ga-ezuli ihe nọ ji na supermarket azụ everyday ọ agba ọjọọ dị kọnkinsiri eluche nwafọ uru ogwe ana m na mrichi akpa ya gajiere ya gazie ị bọọla chi. Uche nwa God. ụtụtụ ọma. Alekemega. Adị m mma mmadụ ka a na-arịa. Uche asị m ka m sogodo gị ị na-agbalị asị ekele onye akịrị ya gbụta ọsọ ị na-agbalị nne na Thank you so much. O mezitere m nọmba gị maka data idizavụrụ ya ịnụ. Ewu nwoke kara aka isi Thank you. Eziokwu ị ma ga-atọpụ gị n'oru ịnụ. Yes. Chief mmadụ ka nọrọ enyo ha wan esi m ụmụ akụbabile dimaji okodo na-akpọ ihe ndị emego ugbu a ma otimkpu akwụghị ihe ma ihe lemege awawụ mmadụ Ọ bụ mmadụ. ebunuba na mmadụ ka a na-arịa ihe mere na were ma oleahụ ya ewu mabụrụla kwamkpụdoro akpụkpọ ya ewu ala kwamkpụdoro akpụkpọ ya onye ahụ onye ohu onye ohu ihe atụrụ ya kwuo ka ọ ga-ekwu ya ekwu ha gụrụ egbuo ya awatụ ka ọ eziokwu elee ihe ochichacha Naijiria n'ihe eji ụtọ onye ọbụla na-ebe a na-ekedinapụ na-agbagbuchi na-eme ndị emepe ọnụ kwuo na enye ọbest na onye ọbụla na-eriji afọ onye eme m ji gwa nsị afọ na ya onye ọbụla ịhụ na-aṅụrụtụkwa ihe mgbe e wetara nye ya erie ibin ihe ọbụla isiri ya eme ya eme but at last ya regret e nwere ike asị ya dị ekwo ka anyị chọrọ ya ego ya ekwo emechazi ya plas ya jere obi ya ka wetara ihe ekwo na-adị mma mgbe ahụ anakwuo so bifo mmadụ ekwu okwu ya cheche lebụrụ nwa ya anya ọwa asị gị gbawa gị gbawa ore atlas gị regret otu kọpụ gara wegole mgbale fuel na ndị Iran na US emene na ewepụta betisi fuel ka dịkwa ọkụ n'ebe ya mere ihe a na-adịkwa ọnụ apụtaghị ya na-ekwuru ya dụrụ na mma ya dịrị gị na mma. Otika Chukwudị ọsọ uche nwanne m nwoke bọọla chie. Na mbụ gịnị ka anyị tụrụ anya n'aka Onanuga na ọha nwawo ndị na-eri uru n'obodo a n'ihi ya ọmaghị ihe ndị mmadụ na-agabiga ya gaziere gị n'Otika gaa n'ihu nwaanyị ọma. n'aka si n'aka Lucky bụ ọ sị ụtụtụ ọma ga-enye Uche na Clever Uche Clever na Clara ọ sị Uche o na ọwụkwa fọt ha o n'ọwụ fọt ya nwa ndị ewo bullet ahịa bullet oke a ga-ahụ anyị na-eme ya bullet mkpụrụ mgbọ o wee bụrụ ya ka ọ dị Igbo mara nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo akọrọla ha n'ahịrị chebiri ịbịa kọwarụ n'otu ihe ma ọ bụ abụọ n'ụtụtụ n'ihi ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anya bukọta ya nso gbalikwuo ya elu ma ha ara anyị nke fọrọ maka n'aka anyị ka jukwara eju bara imete gị mma n'ụtụtụ a emekwala ngagharị. Echo FM 107 of fresh news people.